ekene m unu ndị ọmụmụ ekene m unu ekenesị m onye ọbụla ebe onye si ajoinụla anyị. Enwere okwu nchọ ka anyị tinye ọnụ trending egwu na-egwu origilidi nwere na-atọ nweze n'ukwu atọ nweze n'ukwu nkarịsị. Enwere ebe m chọrọ ikwu maka egwu nwanne ego na-echenwe Igbo nwa ọzọ emere ụnyaahụ bụ ụka o kwuru na alọ tiri egwu nne ya bụ ọzọ emere. So wee sị ka m bịa ka anyị tikeli okwu abụọ so ka anyị na-ege ntị. O nwere ebe o kwuru n'egwu nwe m chọrọ itinye ọnụ ka m gbanyite egwu ka ọ na-agụ. Na-egekwa na ntị na nụ ya anụ ebe o kwuru kpata m ji wee bịa live taa n'ịnwụ. Hi, brothers. I greet you all. Welcome, welcome. Dagịkwana ntị ụmụ ibe. Enwere ebe nchọ ka unu mụta n'egwu taa. Yes, my brother. I'm good, and you? Next Wednesday, 26 August 2024. Enwere ebe na-echekwuru. Dagịkwana ntị kwunu n'ihu okwu. Ngwa Ogbobi Igbo ekene m unu. O nwere iwe m ji wee tinye egwu nwe sị ka o kwuo. Na-eche nwa Igbo nwa ọzọ emere Nsugbe sịrị yesterday kwuru yesterday na ebe ọ nọ
o wee nọkọta sometimes 26 of August 2024 o wee bụ vidio ebe nna ya tiri oligiridi o wee post ya n'ilu akwụkwọ ya bụ Facebook na ya mụrụ na Alọ Nwanteje ji fake akaụntụ wee megere na-efuli ya Alọ wee kọpili egwu abụnụ wee jee tinyelie ya ebe a ka m ji wee bịa sị ka m mee live video nweta na Igbo ka m gwa ụwa na-eche nwa Igbo nwa ọzọ emene ka ịbụ ịghọtago ibe m chọrọ ikwu bụ na ọka eset the record straight oligiridi ke na eze na ukwo ndị niile na-efolo anyị na Ogene Nteje ebe a nwale na mgbe e postụrụ egwu a mgbe etiri egwu a bụ izizi bụ na 2023 bụ Alọ Nwanteje ozo mere etigie Far Park mana live stage ka o tiri ya mgbe gara aga eluo 2023 mbọsị nwa awowo ada awowo na Nteje mbọsị ada awowo na Nteje gbara nkwụ ya ka Alọ pafọmụ ya bụ oligiridi kene eze na ukwo ọ pafọmụ sịa ya Chukwu wee meela egwu abụọ o wee blow na TikTok o blow this year na December this year ka egwu abụ blow eti live stage ya na 2023 eruo December this year o blow gaba abịa even gaa lie nne na YouTube ebe a karịa le TikTok anyị bụ ndị post ya na YouTube ọ gara anyị abịa enwechara m ihe dịka mụ nwechara 100k plus view na ya bụ egwu ọ na-ewu ebughị ya odo na bụ Alọ be anyị nwa bụ Alọ Nwanteje be anyị okwulu anya ukwu nke ya ebughị ya egwu abụ na bụ live performance ka ọ bụ ọzọ mere na onwe ya tiri ya tisie ya mana beat Alọ ji wee ti nke ya na beat ọzọ mere ji wee ti abụrụkwa ofu mana onye buru ụzọ wee tie egwu bụ gịnị bụ ọzọ emene kwuchi onye ọbụla nwale mana nwa ọzọ emene sịrị anyị nọ ka o postụlụ egwu abụnụ na 2024 ka Alọ kọpịrị ya wee tinyelie which is very wrong ọ bụrụ na kọtụ kaba nọ iwe enwe ejebela iwe enwe o wee kwuo ibe a ma na oluzu oke esie ma ibe nna ya ọ bụ o nwere ka isiri a na-akpụba akpụgbu kwala ya okwu na ụka kwapụ n'anụ na-eche nwa Igbo kwala ya okwu na ụka mee gịnị kwapụ n'anụ ụlọ Alọ Nwanteje na onwe ya bụrụ okwu na ụka nke ya kwapụ n'anụ ụlọ egwu ekpiri ọmụmbala niile bụ ọmụmbala niile na-akọpịsị ibebe iwe na-eti egwu ekpili na-akọpịsị ibebe ịhụrụ ya ọ bụ na ọzọ emene tiri egwu abụnụ rekọdụ wee tinye ya na studio tisie release ya Alọ wee tinyelie ya ebe a ka ị ga ijaza na-ekwu copyright asị gị yes na o nwere ibe ị na-ekwu na copyright mana nke enwe na ọzọ emene etiri ya eti na studio nọ na steji ka o tinye although na Alọ na onwe ya pụtakwala nke ikpeazụ jee studio tinyelie ya bụ egwu tisie ya mee gịnị demonetize ya ibe niile post ya bụ egwu o mere ma fet mbọsị ahụ m pụtara mbụ notification ndị YouTube na-demonetize data egwu follow ihe ọ dere bụ na edebeghị okwu na onye ọbụla ya post mana ya monetize no nwesị mba ife a live performance ivugie ife a live performance onye rekọdụ ya live bụ Igbo Music Entertainment
anyị wee mee mgbatụrụba anyị mebe nke anyị ejikpụrụ mmadụ megide ihe o YouTube si anyị ngwa anyị bichepụ oligiridi anyị bichepụ oligiridi egwu anyị dịkwa ebe ọ dị so ọ bụrụ ibe nna ya bụ na-echenwu Igbo ị na-eti egwu ịhụwo fans Chineke egozewo gị n'egwu lapụ okwu oligiridi tile egwu gaba ozemene nsogbu nwere ego niile o tiliri nne tọkịlị oligiridi ịya ka iwet blind ya ọ na-abanye ibe dịka karabịa bụ ọgbatụla enyi na chie na mmụọ ibu ya ndị na-eti egwu ya n'ọnwa mbara taa na ilili nne mana ụmụ ya apụtantara ụbọchị na onye nwe bụ egwu ọgbatụla enyi ka ọ na-eti ụdị ya ka ọ dịkwa kedu ma ya bụ Morocco ibe na-eti egwu Morocco taa na-enwe buru ibu ibe na-eti egwu Morocco buru ibu onwere nwa Morocco ịpụta ọ sị gị na onye na-eti egwu na for that ya kwụsị iti egwu Morocco ma ọ sị ka akpụ ya lebe onye nwa kedu ma bụ ihe ọzọ bụ Oliver de Coque anyị nche niile maara ibe na-eti egwu Oliver ibe niile Oliver gụ n'ọnụ o nwere ewu mbọsị egwu eko Oliver de Coque live performance ya mwedozisie ya ka ntinye na peji m tinye ozugbo a flag ya ma mbụ YouTube so na copyright why because no ihe niile dị egwu data egwu Oliver tinye na stage tie ya na rekọdụ release ya ibugie and the except the what in the live stage bụ ego ibu Oliver tinye na rekọdụ a flag ya bịa bụ YouTube mee gịnị wepụ ya so ana m ayọ na-eche m ndị na-akwa ihe ọkụ n'ike sị gị jebe ma mee nke a ma ọ bụ ị na-efolo kọmentị Facebook mana butue focus onye egwu ị na-eti egwu ekpili ndị na-eti ya alili nne na-eme ọfụma kaba sụwalụ imemekwu ọfụma ka banwa pụtaba na wọma a na-adụra ya ka ịgwa aba bụrụ trend ọ bụkwa na oligiridi nweta ihe eti itivi ya ọbaala gị itivi oligiridi onye afụtọrọ ndị na-etivu oligiridi ya aliziri nne itivi oligiridi nke gị nke tọkịlịalịnị anya na-egi ya itinye oligiridi nke gị ọ bụrụ nke gị tọkịsịrị anya gebe nke gị ọ bụrụ nke arụ kasị wee tụ ụtọ anya gebe nke arụ a na-azọta ana wee zọva elu a na-azọta ana wee zọva elu ịtọtasị ya ana wee zọva elu ihe ekolo eko n'elu wee na-azọ elu ihe azụta ana wee zọva elu ibugi last time bụ eze ekwe ekpili adọba gị bụ eze ekwe ekpili itile eti wee zọva eze ekwe ekpili titedu ọnụ ewu ya ozemene nsogbu bụ ihe bụ ayaka ma ibe bụ ayaka bụ mmụọ na-eti egwu ozemene tile egwuli nne o ji wee bụla ayaka Morocco nwe nsogbu Morocco nwe ukwuru Morocco mmadụ ka n'ukwuru Edward Morocco mmadụ ka n'ukwuru bụ eze egwu ekpili o tiliele galede n'egwu ekpili o tiliele galede n'egwu ekpili o ji wee bụla eze egwu ekpili tata onye ọbụla na-azọzi na-azọ nke nna gị ka ị na-azọ ibe nke gị kwanne why not you create your own create nke gị abụnụ ị na-abụ na ndị azọ i create nke gị iji bụ na onye egwu ka ị bụ na onye bụ onye egwu na-adị creative ime gịnị i create ya pattern gị echetara m ọgbọtara na chie na mmụọ ibi ya o tigide ogene mmadụ karịa na ogene ọ sị na mmadụ ele ihu na ogene ọ banye ekpili otigide ekpili abụnụ mmadụ kwụrụ aja na-ekpili omegin ukreti nke ya taa na-enwe kpata na ọgba ya bụ na ibe na-eti ya bụ aja n'ọnwa mbala even yon ibe bụ egwu ụgbọtịrị anyị kama na-eti dịrị nne ịhụrụ ya so kemarụ ndị agwakele na-eche more especially bụ na o nwere competition na that particular place ndị na-eti egwu abụ n'ọnwa mbala anyị
Helenna ya ga kwụrụ ụdị nwe ya idebe instrument debe ndị ebe apịapịa so no need epi ụdị onwe ya ịlapụ ihe enweba na adị ya afa uwe onye pụta na Facebook kọmentị ya si ya nke nwa ọ bụrụkwanị ka o si wee dị enjenye na ohia nwere ibe bụ copyright nwanne na itinye egwu release ya lee ya ego ọ na iti na rekọd ije release ya no your intellectual property ka ọ bụ mana nke ị pụtara na steji perform ị na-akabega studio ọ bụrụ na mụ bụ ụzọ ba studio jee tie ya mụ nwe mkpụrụ ụzọ ba tie mụ nwe ị na-enweta so kpanụ ndị nwale na-echezie na ya ozi si ya lapụ ọkụkọ ọnụ n'egwu otibe egwu ịlapụ ịkọ ọnụ tive egwu chukwu mere amata na-enwe a na-egezi egwu ụmụ mbalaba anyị ege egwu be anyị na-aga abịa egwu ekpiri na-aga abịa ya egwu ekpiri achapụ high life ichekie ewu ya mbọsị ya ndị high life na-agba onwebe mgba onye na-eti na onye ha na-etiro ya lapụ ibe niile abụ onye ọbụla gbawara mgba na-egwu onye ọbụla kọwara ọnụ na-egwu ma ọbama na mụ nke onye mma nke onye mma ine ya anya ebe na karịa ya enwewo pendin na ọ na-achịkwa ọrịa efe ọgwụ karịa ya so na ana m ayọ yọba na-eche si elapụ ibe niile enwere ka o tiwe egwu build connection o tiwe egwu ịghọtago o tiwe egwu ọgbale mmadụ follow trend mebe rehearsal tiwe more practice ichekie na arụ na-eti egwu niile ọ na-eti arụ na-eti egwu niile ọ na-eti bụ backup singers ya egwu abụ na ọ na-atọ ụtọ bụ backup singers ya practice hard work kpata anọ bana agwọ na-adaba bana agwọ na-adaba ọ na-atọ anyị ụtọ hard work ị na-enweta hard work because ọ na-emechi practice anya bụ ndị egwu ya so ana m ayọ na-eche nwa Igbo na onwe ya jee chiri ndị egwu gị okwu onwe gị o nwere egwu ọzọ mana ihe ekwu teta na-enwe mee backup singers gị pefọmụ ya gụọ ya ụdị ọtọ ụtọ igolo obi ndị mmadụ imikesị chukwu ma amara ekesasị onye ọbụla ịghọtago iwere nke gị mee gịnị flow ewu ya ibe dịka yereba abịa bụ Chibuzo Nwamonuke wute pata na ọmụlokwu ya ọrị blank ya egwu ya dozie egwu ya kịta na ọkwụ n'elu ịghọtago so na-eche nwanne m ịghọtago butue maka onwe gị ọnụ si ya wedozina gị si asụsụ na gị ye kasụrụ onye online ma ọ gbagba onye online ịghọtago wụpụ ibe niile a wụpụ ekwuru wụpụ anya ukwu ịghọtago chụba ka ị ya ala biodube egwu gị egwu na-eto eto ịghọtago egwu na-eto eto adịm na nwatakịrị gị ebe egwu mali na egwu na-eto eto ọ bụ na onye egwu akpakwuo nwunye ọnụ ịghọtago ọ bụ na gị bụ onye na-eti egwu ịkpakwa onwe gị ọnụ egwu gị na-abịara ala gị ọ na-abịara nwoke and ibe na-eti egwu bụ your players your backup singers ihe niile rap ndị nwe egwu akpọrọ so ibi ụdụọba ọ bụrụ na ọsọ mgbe ị nwere live show ihe ejikọta ndị egwu gị ị nwere ike na otu a nna ya bụ ọzọ emere tinye egwu nne ọ na-ege egwu nne ya ọ na-epe ikiri so many egwu o nwere ike ope ikiri nke a jere ya azụ ya ji ụdụọ ya ọ banye ọ pụta pefọm ya n'ebe ọ na-eme ibe aka na-awụ ịghọtago enwere m ibe na-eme ndị ọgbọ mbalaba anyị bụ ọbụla okwu na ụka enwere ibe eji okwu na ụka eme na ibe anyị ị na-enweta so ụmụnne m duru m aka yọvanị tụsavanị ebe a kwụsị ịwụ ọnwụba na-akwa ebe na onwere ụlọ ọya aba enwere ara abụrụ copyright ịghọtago kama na ama m ibe bụ iwu ụfọdụ bụ na asị na arụ arịkọganaiz ọzọ emere onye ekwu arụ recognize ọzọ emere
nwanne ọzọ emere mere gịnị compose that release ọ na-eyuzu o yuzu ịma a na-aga na-eti egwu ụfọdụ a na-amụrụ nke na-eburu mmadụ nke ị na-emere expect nwere ike ibulu ịghọtago dịka ụdị agwa oligilidi agwụ si wee bulu ị na-anwụta kedu ka o si wee bulu because na atọ mee gịnị dị involve ya ka o ji wee bulu ị na-anwụta ịga some places o nwere egwu alụtisi na-agara na-emere gị na-emerela alụ ịghọtago mana oligilidi bulu because na ọfụna atọ eze na ugbo and time o ji bulu bụ oge Disemba ndị mmadụ na-eti na ego silike na ego silike Naịjirịa ụmụ Igbo na-egịnị na front ihe achievement be ụnọva iwe niile ego ahụ wee mee gịnị mmadụ wee kọpịrị ya tii na TikTok o mee gịnị oblo ị na-enweta arụ na onwe ya na anya mee gịnị bụ egwu mmanụ na-eweta nke weta bukọọ ya ọnụ onye ebe achọ omegịnị ogbozie egwu ya okolu ndị egwu ya chịkwa onye ọbụla ọnụ kpata ọbịa okechi na egwu ya dị ọganaiz so ụmụnne m ka ọla na m ụdị nwe abụrụ m onye ekwuri okwu a na-atọrọ m amụrụ m ekwuri nne mana asị m ka m kwue nke kwesị ihe m ji wee sị ka m kwuo ya bụ na na-echetụrụ ntọala na owute m because you have the least thing m expect from him ịghọtago anyị anọzi n'isi nwa ọzọ adọchọ na ọ nwere ebe ndị nọ n'isi kịta ịghọtago ọ bụgo na ọ chọrọ ime dream na arọ copy from Igbo Post ịghọtago o si claim at least ọ ga-eme gịnị nweta the exact date dị egwu ma gịnị ma appear na YouTube ịghọtago many people mụ na onwe m post dị egwu bụ from Igbo Music Entertainment. That was on earlier December 2023. Manache date na-echekwa oturu bụ August 26, 2024. Check ya na ọbanyelụ ntụ ya aba abanyelụ. But ama m na ya na-atụ ntụ mana ntụ kwesịrị inwe limit. Ntụ kwesịrị inwe limit. O wepụrụ ya. Ibe anyị ọ ya amala anyị niile mma anyị bụ Igbo. Ndị na-alụ ọfụ egwu ekpilie ndị laikili egwu omenala ndị laikili omenala be anyị ọ ya amala anyị mma ive ọma ka anyị na-enwe ya anyị na-ekenekwu eze na ukwu a na-ekenekwu anyị mgbede si n'ọbụrụ sọ eze ka ha na-ekenekwu eze na ukwu ekenekwu anyị ekenewu eze na ukwu linne ọ bụrụ daalụnụ unu na-ezekwa anyị unu abụ mụ na mụ na m elipụ tụọ ya ozi Igbo ndụ mmadụ esi n'ihe ngọ